ụmụnne m ndị Igbo, ekene m unu. Asịrị m ka udo Chineke dịrị anyị niile. Asị m ọ dịrị nwoke mma, ya dịkwara nwaanyị mma. Ndụ mmiri, ndụ azụ. Mmiri ata na ama azụ anwụ na ise. Ahịa na-anọ, ụbọchị na-anọ, izu na-anọ, Igbo ji biri. Eke, Orie, Afọ, Nkwọ. Asị m ha niile bịa taa ọjị. Ndị ichie anyị, ndị ibere anyị anyị, ndị mbụ, ndị nna nna anyị ha, asị m ha niile ha bịa taa ọjị ka o wee dịrị anyị mma, ka nwa mmụọ emegbuna nwa mmadụ, ka nwa mmadụ ama megbuna nwa mmụọ ise. Na-atụfughị oge, afa m bụ Chinedu Ani, Ọkadigbo Biafra Land. N'ụbọchị tata, asịrị m ka ntinye ọnụ n'ihe gbasara ajụjụ njụrụ n'ụbọchị gara aga. Asị m gịnị ebe ọdịnala? Ọdịnala a na-ekwu okwu ya, ọ na-eme ekwu ọdịnala, ọ akpọ ọdịnala, ma onye Igbo nụ ka a na-ekwu okwu ọdịnala. Ebe uche onye Igbo ya agbaje bụ na ịgwọ ọgwụ, ime ajọ ihe, ịkọ nsị, itinye poison. Ajọ ihe niile dị n'ụwa bụ ihe ya agbata onye Igbo n'obi, maka na ọ nụrụ gịnị? Ọdịnala. Mana gịnị bụ ọdịnala a? Achọrọ m ime ka vidiyo ka ọ dị nkenke, ka ndị mmadụ nwee ike ịtụsa ya bụ ozi, iji wee kọwara ndị Igbo anyị ihe bụ ọdịnala. Ajụjụ a wee bụrụkwa ọzọ, gịnị bụ ọdịnala? Ọdịnala bụ usoro ọchịchị nke si na okike wee bịa. N'asụsụ anyị na ha asụ n'oge dị ugbu a kịta, ị ga-akpọ ya usoro ọchịchị. Mana ọ wụrụ mgbe wuru gboo, ọ wụrụ etu esi ebi ndụ, usoro etu esi ebi ndụ nke si na okike wee bịa. Ọ bụghị aka mere, ọ bụghị ọchịchị onye kwuo uche, ọ bụghị ọchịchị tigbuo zọgbue, maka na enwere usoro ọchịchị dị iche iche nke dị n'ụwa anyị bi n'ime ya kịta. Dịka anyị si were fụ, enwere ndị tigbuo zọgbue, nwee nke sọsọ ofu onye, hierarchy, nyanwa autocracy, mana nwezie demokrasi bụ nke ọchịchị ndị ala anụnwa. Ọ bụrụ na ndị ala dị 1000 against ndị ma ihe dị 20, ndị ala achịbazie ka ọ bụrụ demokrasi. Now the worst system of government dị n'ụwa. Ihe a ifụrụ anyị na ha ebitọgharị aka si n'ọchịchị. Mana ọchịchị nna nna anyị ha, okike nyere nna nna anyị ha, bụ ọchịchị ọdịnala. Na ọchịchị ọdịnala nwere usoro dị iche iche o ji yiri. And usoro dị iche iche ahụ bụ usoro si na mmụọ wee bịa n'ụwa. Ọ bụrụ na irute n'ọchịchị ọdịnala, enwere ntọala, enwere nsọ anị, enwere omenala, enwere iwu anị, enwere ọdịnala. Ihe niile a bụ ihe dị n'ime ọdịnala Igbo, ihe dị n'anị anyị. Ọ bụrụkwanụ aka mere, ọ bụrụ mmadụ yiberie, o si na mmụọ. Ọwụ mmụọ na-achị, mmụọ na-abịa ụwa n'ala Igbo. Ọ bụrụ na ị na-anya n'ala Igbo, ịfụ na ndị Igbo bụ ndị ọkara mmadụ ọkara mmụọ. Ihe mere ha ọkara mmadụ ọkara mmụọ bụ n'ala Igbo ka mmụọ niile dị iche iche ha na okike ndị si n'okike were kee ụwa, na ha niile biri ndụ ha n'ala Igbo. Ka ị ga-esi mara ihe ị ga-eji mara ọbụna mmụọ niile ahụ dị iche iche ha na okike gbara wee kee ụwa, na ha niile nwere obi ha. Ha nwere obu nke a na-akpọ shrine, okwu mmụọ anyị na-akpọ okwu mmụọ. Ha niile dị n'ala Igbo. And site n'okwu mmụọ ahụ, ị ga-afụ ndị bụ ụmụ ha, agbụrụ ha. Ị ga-afụ agbụrụ ha site n'afa ha na-aza. Mmụọ niile ahụ, ị ga-afụ agbụrụ ha site n'afa ha na-aza. Ị ga-afụ ụmụ anyanwụ, ị ga-afụ ụmụ Chukwu, ị ga-afụ ụmụ Ekwensu,
ị ga-afụ ụmụ ngene, ị ga-afụ ụmụ elem, ị ga-afụ ụmụ anam, ị ga-afụ ụmụ mmụọ niile dị iche iche, ị ga-afụ ụmụ ngwu, ị ga-afụ ụmụ ọfọ, ị ga-afụ mmụọ niile dị iche iche ha na Chukwu nọ si n'okike were kee ihe dị iche iche eji enyere ndụ aka n'elu ụwa. Ha niile bigbadoro ndụ ha n'ala Igbo, ha niile wekwara n'ahụ ma mụtakwa ụmụ. Amụ na gị nwa bụ ụmụ ha. Ọ mmụọ anụnwa dị nnukwute mmụọ kasị mmụọ bidoro ana Igbo bụ aja ana Igbo, bụ mmụọ nwanyị, eze nwanyị, bụ nyanwa bụ aja anị nke si n'okike ya na igwe si were kebe ụwa wee kee mmadụ, maka igwe na anị kere mmadụ. Ọ bụ aja anị Igbo wee onye nyeru ihe bụ nsọ anị, maka na aja anị Igbo dị nsọ. Nyanwa bụ onye nyeru nsọ anị. Arụ ọbụla imerụ n'ala Igbo bụ aja anị ka imerie. Ihe ọjọọ ọbụla ezodoro ụkwụ n'ala Igbo were mee bụ aja anị Igbo ka imerie. Angụnwa bụkwa n'onye Igbo bụkwanụ nwa aja anị Igbo. Arụ ọbụla imerụ bụ aja anị ka imerie. Ọ bụghị ihe a ndị ọcha kọọrọ anyị bụ ihe na-emenụ. Ihe na-emenụ bụ na imerụ ajọ ihe ọbụla imerụ megido aja anị. Aja anị na onwe ya bụ mmụọ nwere iwu dị ọkụ. Iwu ya bụ the law of automatic action. Ọ bụrụ na imerụọ anị, ndị Igbo sịrị na onye merụọ anị, anị achụbụ ya ọsọ. Anị ga-emegide onye ahụ ihe. Ọ bụrụ na onye ahụ abịaghị kwupụta njụ ya n'ihu ọha obodo, ọ bụrụkwa n'ihu ndị ụka akaghị eme arụ, nọ n'ihu ọha obodo ikwuo ihe i mere, agụọrụ gị ihe eji akpụ arụ dịka aja anị si debe ya. Onye ahụ enwee ike nwere onwe ya. Nke a unu na-eje eme n'ụlọ ụka bụ oge ka unu na-egbu, maka na enweghị onye ọzọ ya agbaghara gị ajọ ihe imere karịrị na ikwupụtara ya n'ihu ọha obodo, n'ihu ezinụlọ gị, n'ihu ndị nna asịghị tụfịa akwa n'ihe imerụ n'ọwụkwa ajọ ihe, ewee marụzie ka a ga-esi were mezie. Ọ bụrụ na imeghe etu ahụ, ihe ị na-eme bụ ihe efu ka ị na-eme, ana ị ga-atachacha afụfụ ya. Ya bụ na iwu ọdịnala bụ iwu si n'okike wee bịa. Iwu ọdịnala bụ iwu si na mmụọ wee bịa. Iwu ọdịnala, ọchịchị ọdịnala bụkwa na ọchịchị si na mmụọ were bịa. Nya kpatara na mgbe Igbo bụ Igbo na-abịa na ọchịchị ọdịnala, na onye ga-abụ isi anị bụ onye bụ okenye na anị ahụ, nyanwa bụkwa aka ji ọfọ. Nyanwa ga-abụkwa aka ji ọfọ anị ahụ. Na-abịa nwee eze mmụọ. Eze mmụọ bụzi nyanwa bụ onye na-anụta nke mmụọ na-ekwu, na-ezizi eze anị ihe mmụọ kwuru. Eze anị a na-ezikwa, mmụọ na-ezikwa eze anị ozi. Eze anị akpọọ aka ji ọfọ na mmụọ bụ eze mmụọ, si ya na-ekwu ihe ya fụrụ ka a jụọ ajụjụ. Na ya enwezi ndị dibịa, ndị afa, maka dibịa dị n'ụdị n'ụdị. Ọ bụghị etu a ndị mmadụ si eche dibịa ji wee bụrụ ajọ ihe, dibịa ji wee bụrụ ndị na-agwọ ọgwụ, dibịa ji wee bụrụ ndị na-egbu mmadụ. Dibịa dị n'ụdị n'ụdị. Enwee dibịa na-agba afa, nwee dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ, nwee dibịa ndị nke na-eme ihe mmụọ bụ ndị na-atọpụ ndị ekere na-agbụ, nwekwa ndị nke na-ji eme ajọ ihe kwa. Mana ndị a na-eji eme ajọ ihe, ha na-eji eme ajọ ihe na ọ bụrụ na ọdịnala adịrọzi ichekmeti, idozi iwu anị, ịbalansị lọọ iwu ka o were nwee ike jide onye mere ajọ ihe. Maka na iwu ọdịnala wụ iwu amaghị onye bụ eze. Ọ bụrụ na iwu ọdịnala dị ile,
by consciousness of ndị mmadụ ịbịakọta ọnụ ghọta iwu ji na iwu dị naanị. Iwu ọdịnala bụ iwu amara onye bụ eze, ma ị bụ igwe o ma ị bụ nke ọbụla ọzọkwa gị bụrụ, imerụ ana a na-esobe gị ozugbo ozugbo. Enweghị onye bụ na onye a bụ onye a ma ọ bụ na onye a bụ onye eni. Onye ọbụla merụla ana ka anyị na-achụba. Onye kpatara ndị ụka bụ ndị mebiri ya n'anyị ji were bịa megharịa akwụkwọ a ha dere bụ akwụkwọ ha ji were gbaa ohu, were mee ndị Igbo ka ha chee na enwere onye a na-akpọ Jizọs bịara ịgbaghara ha njọ ha niile, wee mezie anyị ihe ọjọọ were jupụta n'ala Igbo. Anyị wee na-ata afụfụ taa, were na-anwụ ọnwụ ike, maka na anyị ada agbaghara onye ọbụla merụ kpachara anya wee mee ajọ ihe. Kpatara na ndị Igbo sịrị na isi kote ebu agba ya, na ada asị nwata maara ihe wepụ aka n'ọkụ, maka na onye ọbụla tinyere aka n'ọkụ na ọkụ ga-elerịrị ya. Ya bụ na onye ọbụla bụ onye Igbo marụ na ọdịnala Igbo abụghọ ihe a unu na-eche ọ bụrụ ịkọ nsị, ọ bụghị ịgwọ ọgwụ, ọ bụrụ ime ajọ ihe dị iche iche dịka ndị mmadụ si adị eche na ha nụ ọdịnala. Ọdịnala bụ gịnị? Usoro ọchịchị nke si n'okike wee bịa. Ya ọ bụrụ na anyị na-achọ nnwere onwe anyị dịka ndị Igbo, dịka ụmụ mmụọ, dịka ndị ọkala mmadụ ọkala mmụọ, dịka ndị nna nna ha bụ ndị mmụọ, anyị kwesịrị ịchọ nnwere onwe anyị site n'anị mmụọ, site n'ịma kedu ebumnobi, kedu echiche ndị ichie, kedu echiche ndị nna nna anyị ha, kedu echiche ndị mmụọ niile anụnwa debere Igbo, kedu ihe ha chọrọ ka anyị mee ka anyị wee nwere onwe anyị. Ọ bụrụ na anyị jụọ ajụjụ a, ọ bụrụ na ndị isi anyị, ndị gbalitegoro, ndị Chukwu deberu na ọnọdụ ọnụ na-eru n'okwu, nwee ike ịbịakọta ọnụ jụọ ajụjụ a, kedu ihe anyị ga-eme, kedu ihe ndị ichie anyị, ndị nwe anị anyị, ndị nna nna anyị ha, kedu ihe ha chọrọ ka anyị mee ka anyị wee nwere onwe anyị. Maka na ọ bụrụ na anyị ajụghị onye bụ ajụjụ, ịma na nwere onwe anyị ka nọ ebe tere aka. Ọ bụrụ na anyị jiri ụka ma ọ bụ ihe mbịarambịara ma ọ bụ ihe ndị ọzọ wetara wee nwere onwe anyị, nya bụ na arụ ka ya dị eme, nya bụ na ọnwụ ike ka ya dị adị. Maka na nwata bụ n'ihe nna ya enu, ngwongwo na ngwongwo ayọchie ya anya. Ade mgbe ngwongwo na ngwongwo yọchiri mmadụ anya, onye bụ na mmadụ na-adaba n'onunu, onye na mmadụ na-anwụ n'ike, onye bụ na mmadụ na-ada, mmadụ gakọta ọdaa asị ọgịnị a na-akpọzi Jizọs bịa nye aka. Jizọs abụrụ na onye Igbo, ọ mmụọ dị n'ala Igbo bụ ihe ga-enyere anyị aka, ọ mmụọ dị n'ala Igbo bụ ihe ga-anụrụ anyị ọgụ. Anyị kwesịrị ịmata mmụọ adụcha n'ala Igbo na etu anyị na ha si wee nwee mmekọ, marụ ndị bụ nne anyị, marụ ndị bụ nna anyị, ka anyị nwee ike ịkwanyere ha ugwu ruru ha, ka anyị nwee ike inye ndị oke ruru ndị mmadụ, inye ndị mmadụ ndị okenye oke ruru ha, ma debekwa ndị okenye n'ebe ha ga-anọ ha enwee ugwu ha, ka ugwu nke anyị nwawa ụmụazị wee dịrị anyị, ka anyị wee nwekwa ike inwetakwa ugwu nke anyị n'oge nke anyị ruo. Ya bụ na ọchịchị ga-aga n'ihu n'ala Igbo ga-abụrịrị ọchịchị eji ọfọ na ogwu, maka na ọfọ na ogwu bụ the elemental forces for justice, fairness and balance. Ọfọ na ogwu bụ ihe ndị Igbo ji wee karịchaa n'ụwa niile. Ọfọ na ogwu, the law of equity, fairness and balance. Nyanwa bụ ihe ndị Igbo ji karịchaa, maka na onye ọbụla ji ọfọ
na ana Igbo ka dọkịta bụ na anyị ji na ndị nna nna anyị ha ji ọfọ. Ọwa ọfọ nna nna anyị ha ọfọ eziokwu wụ ihe ka debere anyị n'ala Igbo. Ọfọ eziokwu, ọfọ ikpe nkwụmọtọ, ọfọ nwa mmụọ emegbu na nwa mmadụ na nwa mmadụ emegbu na nwa mmụọ. Ọnya nwawa ihe ka debere anyị Igbo wee ruo taa. Ọ bụrụ na ọhịa ndị bụ egbe kara ịnakọrọ gị anyị ala Igbo, mana asịrị nọọ iro na asị na-egwu anị ọfọ na ogwu enwere mkpochi. Ọnya niile ndị ilo na-agba iji were ụfụ na ha n'ala anyị anọ anyị, ọwa ọfọ na ogwu ndị nna nna anyị ha ji wụ ihe na-ekpochisie, na-enye anyị wa ụmụ ha ohere iji wee chee echiche, wee nachigata na agbụrụ anyị, wee were ikike ọfọ na ogwu nke nna nna anyị ha debere anyị, site n'idozigharị ngwuru anyị, site n'idozigharị mmụọ niile dị n'ala Igbo, site n'idozigharị okwu mmụọ niile bụ mmụọ ji onwe ha wee biri. Ọ bụrụkwa ọgwụ ndị mmadụ ji egwekọta. Ada m ekwu okwu ọgwụ ma ọ bụ arụsị ndị mmadụ ji ebukọta. Ana m ekwu okwu mmụọ si na mmụọ wee yiri. Ndị nnụ mmụọ na-anụrụ Igbo ọgụ ebe anyị si wee bịa ụwa, maka na ụwa Igbo bụ ụwa ebighị ebi. Ụwa Igbo bụ ụwa ebighị ebi. Ndị Igbo enweghị n'igwe nke ndị ọcha ha na-eje, onweghịkwa n'ọkụ mmụọ nke Baịbụl ha na-eje. Ụwa ndị Igbo bụ ụwa ebighị ebi. Ndị Igbo na-abịa ụwa ọzọ. Onye Igbo bụ onye Igbo nwụọ, ọ bịakwa ụwa, bịa taa afụfụ ihe o metara ma ọ rie uru ihe o metara. Afụfụ anyị na-ata kịta bụ na anyị hapụrụ anị anyị, hapụ mmụọ dị na be anyị, hapụ ihe niile ọ na-emebisi. Anyị adazi ekwu eziokwu. Na nna anyị haziri anyị nọ eziokwu bụ ndụ, anyị hapụziri ya bụ eziokwu, na-atụzi asị, na-ezu ohi, na-egbu ọchụ, na-eme arụ niile dị iche iche. Anyị adazi akpụ arụ, enweghịzi onye na-atụ egwu ime ihe ọjọọ, maka na ọchịchị ndị ụka ka anyị nọzi na ya, ọchịchị ndị ala, ọchịchị onye kwuo uchie, ebe ndị ala na-achịzi eze. Esi onye ụka bịa ka eduo onye n'iyi, ọ sịghị na Jizọs sịrị thou shalt not swear, maka na aka ya adịghị ọcha, ọ chọrọ igbu gị egbu. Mana gazie n'azụ ji enye bribe, ọ narụ gị, ọ ya ha gwazi gị na Jizọs sịrị gaa na bribe. Gazie n'azụ ga-agba amasị gbagido mmadụ ibe gị, udo dị, ọ ya ha gwazi gị na Jizọs ọ Baịbụl sịrị gaa gba na amasị gbagido mmadụ ibe gị. Maka na enweghị ha ejighị ọfọ eduro ha n'iyi. Iyi eduru ha abụ iyi nke ha na-ebuni Baịbụl enu, enweghị ihe dị na ya. Ọ bụrụ na anyị nachigha n'ọfọ na ogwu, onye Igbo ọbụla enweghị ihe onye Igbo na-atụ egwu n'ụwa abụghị ọfọ na ogwu, abụghị okwu mmụọ si na mmụọ wee biri n'ala Igbo. Enweghị ihe ọzọ onye Igbo na-atụ egwu abụghị ogwugwu na udo, abụghị elem, abụghị ngene, abụghị amadioha, abịama. Mmụọ, oke mmụọ niile Igbo ji biri, Igbo na onwe ya. O nwere ihe ọzọ. Ihe ọbụla ị na-akọziri onye Igbo bụ akụkọ ka ị na-akọ, because ọ ma na enwe ihe dị na ya. Mana si onye Igbo ya bịa ka ejieri ya ọfọ, gwazie onye Igbo ka ọ bịa ka etieri ya ọfọ naanị, mgbe ahụ ọma na-edugo serious n'ihe ị na-eme. Onweghịkwa na-etu ọzọ Igbo ga-esi gaa n'ihu abụghị na anyị nachigharụ n'ọchịchị Chineke. Ọchịchị mmụọ na mmadụ ga-enwe mmekọ. Ọchịchị ga-akwado omenanị. Ọchịchị ga-akwado
nwa ịsọpụrụ nne, sọpụrụ nna ya, sọpụrụ ndị ichie, sọpụrụ anị obinie, gbarụ nsọ anị ọsọ, wepụ aka n'imebi iwu anị. Ọsụsọ ọchịchị a ga-enyere Igbo aka. Ndebe anyị ekene m unu ka anyị gbubiri ya etu a. A sịrị m ọ bịarube onye abịagbunie, ọ ya abụọ nabaka mkpụmkpụ ghara ịpụ ya n'azụ. Sịkwanụ na nke nde dịrị ha ka nke anyị wee dịrị anyị. Nwa mmụọ emegbu na nwa mmadụ, na nwa mmadụ emegbu na nwa mmụọ. Anyị ga-na-echegharị, na-echegharị were echiche anyị na-eche echiche, ka anyị ghara iji akwụkwọ ndị ọzọ dere were na-eche echiche, ka anyị na-eche echiche site n'ihe dị n'anị anyị. Isi onye Igbo arụsị ọ na-egbu onye aka ya dị ọcha? Ọ ma na arụsị ya na-egbu onye aka ya dị ọcha, maka na arụsị bụ science of automatic action, and ihe ọ na-egbu bụ onye mejọrụ ka ọ na-egbu, ọ na-egbu onye aka ya dị ọcha, unless ka ọ na ọ bụghị mmụọ ana Igbo, unless ka ọ na ọ bụghị arụsị ndị Igbo ọha na eze gbakọtara ọnụ wee hibe. Ọ bụrụzikwa na private arụsị ndị businessmen, nke ahụ ka ahụ bụ ọgwụ agwọrọ agwọ, enwere ike ime ka o mee etu ha si wee chọọ. Mana ọ bụrụ mmụọ Igbo ọha na eze ndị Igbo jikọtara ọnụ were mebe, arụsị ada egbu onye aka ya dị ọcha. Ndebe anyị ka anyị bido nchegharị banatawa na nke anyị, maka na nke anyị kwesịrị ịmasị anyị. Ndị ọcha na-emekwa nke ha. Ọ ka bụ nwanne unu nwoke Chinedu Ani. Udo dịrị unu.